Nwanyị Iheji na eze nwoke Nchagbu ekele o. Aha! Yeah. Ah, eh, eh. Ịnụgo maka eze nwanyị Iheji na Nchagbu, arụsị eze nwanyị Iheji na Nchagbu, Ịnụgo maka eze nwanyị Iheji na Nchagbu, arụsị eze nwanyị Iheji na Nchagbu. Mmụọ nwere ngabasị, arụsị dị nnekwu o. Eze nwanyị Iheji na Nchagbu, nwa kara aka. Mmụọ nwere ngabasị, arụsị dị nnekwu o. Eze nwanyị Iheji na Nchagbu o. Eze nwanyị Iheji o. Eze nwoke Nchagbu bụ arụsị dị nnekwu, arụsị nwere nsọ, arụsị na-achụ ndị amoosu, arụsị na-eje ọrụ na-ejekwa igbo, arụsị na-ebuli elu, arụsị na-agba ọgụ, ara na-azụ nwa, oke mmụọ. Ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu oji eje, ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu oji ala, Ugochi tubelu nọrọ ifite, Ugochi tubelu. Ịnụgo maka eze nwanyị Iheji na Nchagbu, arụsị eze nwanyị Iheji na Nchagbu, Ịnụgo maka eze nwanyị Iheji na Nchagbu, arụsị eze nwanyị Iheji na Nchagbu. Mmụọ nwere ngabasị, arụsị dị nnekwu o. Eze nwanyị Iheji na Nchagbu, nwa kara aka. Mmụọ nwere ngabasị, arụsị dị nnekwu o. Eze nwanyị Iheji na Nchagbu o. Eze mmụọ Chukwu nọnyelu m o. Ogbuefi Eze-Ana Ugochi tubelu gwarụ m o. Eze nwanyị Iheji na Nchagbu na-eme mma, mmụọ na-azọ ndụ. Hello viewers all over the world, and welcome you back to your amazing channel Eziokwu TV. With us here we have Sigberg. Alright, Seaberg, we heard that you are one of the guest artists for today's event. Yes, I am. Alright, may we know who he is to you? I mean the host of today's event. He's a brother, a father, at the same time, my boss. Right. So may we know the kind of music you're going to perform today? Reggae, hip hop, or cultural music? I'm bringing a taste of everything except the caution. We can't wait. Stay tuned, viewers all over the world, for today's event. Seaberg is going to be live on stage today to give you hot up. May we know your name? Yeah, my name is Azukego Emmanuel Anazodo, aka Star Funny Boy Comedy, popularly known as Abalusia Nwangene, Ekulu Nwangene Ngo. Yo, Okay, we hear say you go perform today, not true? Yes, exactly. I'm going to perform today. Okay, who the host be to you? I mean, the person wey dey host today's event. Okay, the person wey dey host this event, I wan say is like a brother to me, is like a mentor, a father to me. The CEO of Eziokwu TV, Ogbuefi Eze-Ana Ugochukwu. Okay, wetin your fans go dey expect from you today? Is it stand-up comedy or maybe stage drama? I wan say it's a stage drama. Right. Bụrụkwazie aka ji ọfọ Ugochi tubelu ọdịnala temple, aka ji ọfọ oti igba na ijele, eze mmụọ Iheji na Nchagbu, onye isi nchụaja, aka na-asụ ụchụ, eze udo. Kwesị ka m kene Udekwe, nwa mmụọ na mmadụ, eze mmụọ. Ekene kenere m Chiedu Akosa, nwa ma nna ya. Ekele na-agakwara Cosmas Ejim, ezi enyi m na Nara. Kwesịkwụsị ka m kene ụmụ Ugochi tubelu ọdịnala temple niile na ndị enyi the temple. Mụ onwe m unu na-anụ olu ya, Chinasa Adi. Igbo onye egwu ịma. Anyị dị n'anyị nọkwa nke anya n'ihu. Wee nwaanyị ndị ime wepụkwa n'anya ọ nwa na-abụ dị ka nke a ọjọga ọjọọ adịrọ mma n'anya n'ihu. Daalụ ndị oriri anyị na-anabata na nnọọ nnọọ. Ndị oriri sisi na ọ nọ ebe a. So ndị na-agba ọma na-agbazi. Igwe mma agụọla ọgbọ oche ndụkọ mma na-agụ n'ọgbọ oge oge nke ya. Mmadụ isi mara akụ dapụrụ akụ na. It's a boy, she babe. The money she dey like, now the money she dey like. I no say no lie. The money she dey like, now the money she dey like. Now my money she want no be love. Oh. She come dey say she love me oh. Now my money she want no be love oh. She come dey say she love me oh. But I know say na lie, I know say na lie. Now my money she dey want, I know say na lie, I know say na lie. And my money she dey want, I know say na lie, I know say na lie. And my money she dey want, I know say na lie, I know say na lie. Oh no no na na na. I no get the problem, na money you need. I go give you money, so no dey use the love. They collect me money. Oh no no no, your love on a samanke. No dey use am wire me. No dey do me like kere kere. Na your body I need. Say. Hey, I've been tryna make all the shit that's up my way, you know, if only I could tell the house of time, la la la, no letter, that's false bitches out the gang, stretches out the way, make it way, I'm playing. Get the gas to get it talking, what the eye you got this one? Elohim, God, Jehovah, for keeping me going. Typing up profession, nigga, to get this goes in that. Money on my mind, money on my mind, honey. Hands on the back, zaddy. No time for love, no time for love, no time for love. Now money me I want. She carry to the go la no to the bro catapult to the do kala no to the bro kala do to the do kalaku kalaku they do kalaku. Ayo yo. But I no say na lie, I no say na lie. But my money she dey want, I no say na lie, I no say na lie. And my money she dey want, I no say na lie, I no say na lie. And my money she dey want, I no say na lie, I no say na lie. Oh no no na na na. Long as you love to me, honey. See me, I no free. See me, I no free. No use your love to me, honey. See me, I no free. See me, I no free. Ìdílá, ìlẹ̀kẹ̀ ńlá, tó tẹ̀ tẹ̀ tẹ̀, ó gbọ̀dún ńlá, ńlá, ìlẹ̀kẹ̀ ńlá, ah. Ìdílá, ìlẹ̀kẹ̀ ńlá, tó tẹ̀ tẹ̀ tẹ̀, ó gbọ̀dún ńlá. Scarlett on the mix. I want it. I like it. I mean, I like it. I say me, I like it. Oh no no no. Isn't it now? Okay now. Together, me and you go smoke and you make my reason eyes today clear. Help me call sister Flora. Make she enter inside my yara. Sure you talk say I no sabi hammer. Now I hit you harder, you come dey shout oh na. See me see yawa. She don run leave akpata inside my yara. Ije nwoke dị n'ogwu. Ije tutu ti yọba chi o. Gbaba mbọ ka ibute ike o. Mgbada ga-akwụ ụgwọ e. Ije nwoke dị n'ogwu o. Ije tutu ti yọba chi o. Gbaba mbọ ka ibute ike o. Mgbada ga-akwụ ụgwọ e. Big man talk to big man, poor man talk to poor man o. Abọbi hapụ nwa tobacco nọ, maka ibute ike na ịkpata monika, ukwu chiọma ka ụgwa ịgbanụ. Obi jiri m anyawa, obi tara m apịawa, egwu a na-asasị ka banga. Ije nwoke dị n'ogwu o. Ije tutu ti yọba chi o. Gbaba mbọ ka ibute ike o. Mgbada ga-akwụ ụgwọ e. Ije nwoke dị n'ogwu o. Ije tutu ti yọba chi o. Gbaba mbọ ka ibute ike o. Mgbada ga-akwụ ụgwọ e. You say this boy hot to pass fire fire eh. I give her heart, she run come back like tire tire eh. She like the way I make am come like water water eh. Osisi beg igwe mo jaga jaga eh. This baby hot to pass fire fire eh. I give her heart, she run come back like tire tire eh. She like the way I make her come like water water eh. Osisi beg igwe mo jaga jaga eh. Ije nwoke dị n'ogwu o. Ije Ụtụtụ yọba chi o, gbaba mbọ ka ibute ike o, mgbada ga-akwụ ụgwọ e, ije nwoke dị n'okwu o, itetu ụtụtụ yọba chi o, gbaba mbọ ka ibute ike o, mgbada ga-akwụ ụgwọ e. Ma imo n'ọhịa, egbe na-agbado iburu ọkụkọ. Ma imo n'ọhịa, alanga longo. Ma imo n'ọhịa, egbe na-agbado iburu ọkụkọ. Ma imo n'ọhịa e. Owowowo, ma imo n'ọhịa, egbe na-agbado iburu ọkụkọ. Ma imo n'ọhịa, alanga longo. Ma imo n'ọhịa, egbe na-agbado iburu ọkụkọ. Ma imo n'ọhịa e. Tiwele m iwa, tiwele m, tiwele m, tiwele m. Scarlett on the beats. Ebe nọ kwuru na nke my chairman, so ọ na-eme nkụji ebe m nọ, ama m ebe m nọ, so enwere m right here to give order. So ịchọ mmanya ya agba agba, ọ bụrụ na ịṅụbara mmanya ya bịa gbacha gwa m na ịṅụbara mmanya, ọ kpọrọ onye na-eme ngagharị sisi nye mmanya ka ịṅụọ mmanya. So anyị ka na-ekele ndị Eziokwu TV ndị na-agba. Music. Thank you all for Thank you. Juma Black. Give me that magic. Boys one GM. Wait, sir. Big capital, dey here. I dey pray make our money count. To my men them all steady cashing out. See street one day we go shut it down. Hear me loud, all my guys when I'm calling out. Go lift you high, higher to the sky. You will shine like a star. Men them where they take me far, where they give me vibe, where they ask me how, where they give me vibe, where they cool me down. I dey hail all my men them, where they care, where they believe on my sentence. Many of them born a few be the reference. Bless my men them and some of the girls them. Bless my men, I dey hail all my men them, where they care, where they believe on my sentence. Many of them born a few be the reference. Bless my men and some of the girls them. Bless my men, I dey hail all my men them, all my men them, all my men them, all my men, I dey hail all my men them, all my men them, all my men them, all my men, I dey hail all my men them, all my men them, all my men them, all my men, I dey hail all my men them, all my men them, All my men them. Boys na-amụ anya abalị, chụpada ego na ndị eri abalị. Gaa na akpakpa, otu Ọnịcha, men na-akụ ego ka na-agwa abacha. I dey pray make my money count. Ọbụla solo ụmụasa na-agụ body count. Si ọsa kweta pụta by roundabout. Na wetin dey reason na im dey my mind. Wey. Ikechukwu si mụ fewe Chukwu n'ife ya dị ụtọ. Nwa na-edo onye obi akpọ. Friends makarịkwanụ mmadụ atọ. Mba, mmadụ anọ. If no be money matter, go japa. Big capital, your money yapa. Balling every day ka ịbụ kaka. Menu ji ego sef ka na-akpọ ya ọga. I dey hail all my men them, wey dey care, wey dey believe on my sentence. Many of them, but na few be the reference. Bless my men them and some of the girls them. Bless my men, I dey hail all my men them, wey dey care, wey dey believe on my sentence. Many of them, but na few be the reference. Bless my men and some of the girls them. Bless my men, I dey. Juma Black on this one, yo. Okay. Boys one jam, then go see a day life as long as I dey breathe. I go fight for better life, poverty I must to delete. Say na one, say na five. I go still believe that one day, see my pain go relieve. That's enough for my life to tough on the mode they rough. Fire drums, harder job, Oluwa nekpa your boy. But I go there for this game, even though this weather no favor me. Anything about the mola brother, make you call on me. Chasing daily bread, I am finding rock. No dey waste my time, I dey rhyme with my clock. Bouncing back, I go rise if I fall. Show me no doubt, mama bring more. Ah, hallelujah, hey, hallelujah. Eli say one day, our hustle must obey. Better days ahead. Ah, hallelujah, hey. Eli say one day, our hustle must obey. Better days ahead. Later to my mom, believe in your son, settle for your love. All this time, mama still dey pray for me. Mama pray with me. One day, later to my mom, believe in your son, settle for your love. All this time, mama still dey pray for me. Mama, make you play with me. One day, you. All the reason not simple like ABCD. Hustle last the busy, natural the mola, ka ọ dịra easy. Ego bụ na ndị nwoke dị ụtọ iji ego n'ọrụ n'ụsọ mana ijide ego na-ekwokwu ụmụnne gee ntị n'ife na-akọ. Kuye messing every day, I dey build on my plans. Chasing money every time I'm steady on my grind. Nleke merugo m ahụ poverty apịawa m azụ. Moving forward, going higher, manọ kata n'abazụ. Hey. Ah, hallelujah, hey. Eli say one day, our hustle must obey, better days ahead. Ah, hallelujah, hey. Belly say one day, our hustle must obey, better days ahead. Later to my mom. I need to feel you, I need to love you, I need to feel you, oh my love. You know what I can do? Stand like here now, make us see your face. But you know, I love you so much, but you fucked me up when I love you. This time around, I'm going Say what? Hello viewers all over the world, I welcome you back to your amazing channel again, Ezioku TV, and we are here with Engineer Asiebu Joseph Kosochukwu, JK Pillar himself. JK Pillars, you're welcome. Sir, may we know more about you? Okay. I am, just as I said before, I am an engineer, though aside that I also act. I'm an actor, a scriptwriter, a producer, and whatever you can call it. Interesting, a movie producer. All right, sir, we heard that you're one of the VIPs today. Oh, yes, yes. Okay, may we know the host of today's event? Who is he to you? My very good friend and the boss, a daddy to me. He's fat. He's my godfather. Right. May we know how you're feeling today? So excited. I'm happy about being here. Of course, I can never afford to miss being here today. So I tried as much as I could to be here. All right. Any word of prayer to the host? More grace, success, upliftment, breakthrough. N'ụbọchị taa, obi juru sọ aṅụrị na onye na-eme mmemme aka aka bụ ihe egwu na-achanụ bụ eze a n'Ugochi ọ nna m kwuru ọrụ ọ mụ na ya na-awọ staatị ọrụ a ọ ma bụrụkwa ezigbo mmadụ maka na onye soro ụzọ enweta ihe ọma. Esonyere m ụzọ o wee bara m taa maka na mgbe anyị bidoro ịta ụfụ ị na-efiwe mmụọ ma ife niile a na-eme ebe a taa anyị kuchara osisi anyị ma efu anyị tara mana na anyị ji obi umeala wee na-arụ ọrụ o wee gaziere anyị taa ee ihe ọma wee na-apụta na-amịta mkpụrụ n'ime ya. Ana m arụ ọrụ mmiri, ana m eme dibịa nwaanyị mgbọrọgwụ na mkpa akwụkwọ ọbụla ọrịa ọbụla na-enye mmadụ nsogbu iburu ebịa na nke ọ bụrụ nke m anyị emenwu agwa ngo na m anyị emenwu iburu ya nawa mana ọ bụrụ nke m ma emenwu agwa ngo rapụ ya ihe nyere m 4 days ife na-eme ya kwụsị ọ ihe m ji wee bịa ụwa nne m ji bue n'afọ wee mụọ m. Mgbe pụta ụwa, o obichi ụwa nke ọnwa, ọ bụrụ ihe ejere mụta amụta ma ihe ejere gbaje ọsọ agbaje nọọ ife chi m ji wee ke m wee pụta ụwa. So m rụcharụ mmadụ ọrụ ahụ ruru etu a m si wee rụọ ya, ihe onye a afụ favour ya. Ịchọ awele, mmechara gị ihe awele, ifu favour awele. Ife ahụ ị na-achọ iburu n'obi wee bịa na be m, inweta wee na-ana, wee bụrụ na ihe m nwetara n'aka nna m bụ Eze Ana Ugochi tụwere. Chukwu nọnyere m, enwee na m ọnyanwa bụ nna m ukwu. So ọ bụ ezigbo mmadụ, onye so rie ya enweta ihe ọma na ndụ ya. Daalụ, nnukwu nwaanyị, anyị ekene gị. Kekwana ọfọ ị na-agọ n'isi onye na-eme mmemme a? Ụfọdụ na-agọ n'isi nna m ukwu a bụ Chukwu nọnye enwe na m, na Chukwu ya edebe ya ogologo ndụ. Ise. O ya enye ya arụ ike. Ise. O ya echekwaba ya, ihe ọma ya na-abịa n'ụzọ ya, aka nri aka ekpe ọ ya na-enweta favour, ndụ ya dụrụ ya n'elu ndụ, ọ ya dụ ndụ taa atọ nka nka rie ọrụ maka onye rụcha ọrụ orie ife ọrụ tara n'ọrụ. Mmakwa na ọrụ ụkọchukwu a nke ọ banyere na ya, ọ ya enwetakwa ife ọ na-achọ ebe ahụ, maka na ọ mmadụ favour ka ọ ezigbo mmadụ ka ọ wụ na ndụ ya. Onye so elu na-enweta ihe dị mma. Ee, ọ ya dụrụ ya mma na Eke, dụrụ ya mma na Orie, dụrụ ya mma na Afọ, dụrụ ya mma na Nkwọ. Ahịa na-anọ ụbọchị na-anọ ndị Igbo ji eje, ọ ya dụrụ nna m ukwu Eze Ana Ugochi tụnyere mma. Ekenekwa m unu. Daalụ, nnukwu nwaanyị, anyị kelere ya. Gazie. Uhuruchi ọma, nnukwu nwaanyị. Biko, anyị nwee ike ịmata afa gị? Uhuruchi ọma, afa m bụ Lotachukwu Asọgwa, nke eji Ada Nsụka wee mara. Ee, emume a na-eme tata bụ emume iri ji na be Ogbuefi Eze-Ana Ugochi tubelu. Ee, o nweghị ihe ọzọ m na-ekwu na-abụghị ka m kọwara ndị ụwa na ya bụ nwoke bụ onye Chukwu zitere inyere ndị mmadụ aka. Ee, ihe ọbụla bụ dị ya n'obi, ihe ọbụla na-akpa ya, na Chukwu Okike Abịama ga-emejukwuru ya. Project ọbụla o ji n'aka kịta, na asị m na Chukwu Okike Abịama ga-emeri ya ha ncha niile, mmaji kwuru mmaji. Asị m na ọ ga-adịrị ya mma na Eke, dịrị ya mma na Orie, dịrị ya mma na Afọ, dịrị ya mma na Nkwọ, ahịa na-anọ ụbọchị na-anọ. Ya gazie. Uhuruchi ọma, nnukwu mmadụ. Biko, anyị nwee ike ịmata afa gị? Ee, ndị be anyị, ekene m unu. Ee, afa m bụ Chiezugo Ajụọra. Ee, a na-akpọ m Ikenga. Ee, eji ọzọ white malụ m, nke ọbụla ito m n'afa m. Abụ m onye Ebenebe Ezinifite, Ọka North, Anambra Steeti. Daalụ. Daalụ, Ikenga. O nwelu ihe ọzọ ị na-emegasị ejikwara mara gị? Ee, abụ m onye nchụaja a na-agalụ mmụọ ozi. Ee, ndị oyibo na-akpọ ya spiritualist. Ee, n'aka ọga anyị ka anyị bịara, anyị nọ ya lie tata. Ọ na-eri ji maka gịnị? Na ọ dị mere gboo, ọ ife eji mara Igbo, arọ gbagote erie ji, agwa ụmụ mmụọ niile nọ n'obodo na ji ọfụ apụtala, ha mee ka ụbọchị dị mma, ha gozie obodo. Nọọ ya ka eji malụ ndị Igbo, adị mvu libe ji gboo gboo. Ee, so asị ezigbo onye ọdịnala, ị kwesịrị ị na-eri ji, arọ gbagote irie ji, ịgwa mmụọ niile gị na ayị na ha kwudokwere gị, ya nekwe ka ụbọchị ji wee dị n'arọ nke awa. Ee, na arọ agbagote, so anyị na-akpụ ya erima ji, ji ọfụ ka a na-akpụ ya. Irie ji na-egosi ụmụ mmụọ na ịnọ ndụ fụ ihe ọma melụ n'arọ ọfụ, na ọnya bụ ihe ọ pụtara, bụ ihe iri ji pụtara n'ala Igbo. Ee, so anyị si ka a bịa nọ ya ala Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite, nnekwu mmadụ. Ee, ofu evi a na-asị nnọọ. Ee, ofu onye a na-asị nnọọ. Ee, ofu evi mmadụ 10 na-adịghị egbutunwu. Ọ nnekwu mmadụ ka ọ bụ. Maka gịnị? Ihe mere m ji kwuo na ọ nnekwu mmadụ, onye ụdị na-ede n'Igbo na-ede na mba bụ nnekwu mmadụ. Ee, onye na-azụ ọra bụ nnekwu mmadụ. Ka ọ sịrị ka ọ bịa zụọ ọra nta nwa anyị bịaba olime ji bie ọnya ka anyị nọkwa iwe enwe. Ị na-anya efu na afọ m egbogotewo, ama ekwuro nke eliri eli, adị m agụkwu nke anwụrụ anwụ, mana eliri ife. Daalụ. Daalụ, Ikenga. Ee, ma o nwere ọfọ ị na-agọlụ onye na-eme emume a tata bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu, onye nke na-eri ji? Ee, dịka nna m ukwu, ka m kpupu glaasị ka ndị mmụọ wee na-afụ ilu. Dịka nna m ukwu, ee, ife m na-ekwu nta nwa, ee, na erima ji o riri tata na ọ ga-erite ife ọma. Maka gịnị? Na o tego ọ dịbara eji erima ji wee malụ ndị Igbo. Dịka ezigbo onye ọdịnala, tata o riri ji na ife niile ga-ebido dịka ọ dị ife ọfụ na ọka esi malụ ya. Dịka o riri ji ọfụ da, ihe o gosi na ife ọfụ ebidego na arọ ọfụ ka anyị nọ, arọ ọfụ a ka ọ banye ụmụ mmụọ nọ bie, ọchekwa afa gbuo ihe mme. Mee gịnị? Chụgasịa àjà ụmụ ụwa alacha aka. Ọnya ka m na-ekwu na bido ntata gaba na ife niile nọbie ga-abụ ife ọfụ, ihe niile ga-adị ọfụ, ihe ọma ga-ebido meberie. Asị onye nchụàjà ọ bụ na ọ ga-esi n'ike na-abanye n'ike, maka gịnị? Na ọ dị n'akara aka ya. Gazie. Ise.